egbe onye bụ Dr. ABC Orjiako, full names Ambrose Bryant Chukwueloka Orjiako, ezigbo nwa afọ wulidere Anambra steeti, odogwu ndị ule ji aga mba. Ọ bụrụ na ịnụba maka onye a bifọ mmadụ igbo ezigbote onye Igbo, ọ bụ Ibuja dị ezigbote onye Nigeria sef, especially onye Igbo mara ebe ma mama si abịa Igbo, onye afọ ya dara ụda ala Igbo everywhere gba gburugburu. Odogwu ndị uli ji aje mba, a very gentleman. Ihe na-afụkwa ime compound ya o n'ulidi ife ahụ, onye a every December ole mekecha n'ọnọdụ ụlọ na-akpọ ụmụ ya na-abanata ụlọ nabata ụlọ akụrụ ụlọ ebe ị na-afụ ihe abụkwa Amerịka, ihe abụkwa Lagos, ihe abụkwa Banana Island, ihe abụ uli na compound na biya na uli ka ị na-afụ ife ọ nọrọ nọ very peaceful man. Ịghọtago na-apịa nwa tenis na-emere onwe ya njọ etu aka o si anọ n'ụlọ steeti, ụdị ala uli egwu onye a scholarship ndị o nyere scholarship na ala uli adịghị agụtakwa ha ọnụ o siri ike nweta ndị family na ala uli eritere ife n'aka this man, including myself nọ ebe a na-ekwu okwu. My first year's university school fees came from this man. Onye na-afụ ife companies no under him adịghị agụtakwa ọnụ, Abecot, Zebra Energy, Chiba, Seplat, ọnọ into construction, ọnọ into real estate, oil and gas, even pharmaceuticals. Ịghọtago? What we pray for him is long life. Ọbụma nke prosperity ọ karịrị egwu. I believe prosperity abụọ problem ya for now. If I need it for him, especially as in do long life. God bless you, sir.